Oya, one. Onye bụ nwunye m? Singa. Onye bụ nwunye m? Singa. Ọla bụ nwunye m? Singa. Nwunye hụrụ n'anya. Singa. Ọ bụ m ga-alụ ya. Singa. Ma ọ bụ uwe. Singa. Aga m azụrụ ya. Singa. Ma ọ bụ akwa. Singa. Aga m azụrụ ya. Ma nne ya kwere m. Ma nna ya kwere m. Onwe kwere kwere. Na ọ bụ m ga-alụ ya. Onwe kwere kwere. Ọ bụ m ga-alụ ya. Onwe kwere kwere. Na ọ bụ m ga-alụ Anna. Singa. So guys, how was it? Unu anyị ọtọkwụ ọsọkwụ ọsọ? Unu ọkwa? Unu ọkwa? Unu ọkwa? Thank you for watching. Please don't forget to subscribe, share, comment, and share my videos. Thank you.